Onye director nyere otu ọlụ National Orientation Agency na steeti abụ Anambra ma bụrụkwazị Directorate edozie Ajegbu akụkọ ndị nke bi na ime steeti a ka ha gaa n'ụlọ ọgwụ ọ bụ nke gọọmenti nwe iji wee gbaa ọgwụ mgbochi megide ọrịa diphtheria iji wee gbochie nkesa ya bụ ọrịa ogbu na nwayọ dịka o si wee kọwaa na ya bụ ọrịa bụzi nke na-ememina ndị mmadụ anya ma bụrụkwazị nke ọ kwuru okwu ya wee gwa ndị ọrụ nta akụkọ n'ọka n'okwu bụ nke ọ kọwara na ya bụ ọrịa bụ nje bacteria bụ nke na-emetụta onu mmadụ imi ya nakwazi ahụ mmadụ ma bụrụkwazị nke nwere ike ịkpata onye ahụ ihe isi ike n'iku ume ya nakwa obi alụghị ọlụ na ọnwụ nke elu Chukwuemeka Modelem ga-ewetara gị akụkọ a. Ọ kọwara ya bụ ọrịa dịka nke a na-ebute na ahụ onye bu ya mgbe ọ kwara ụkwara maọbụ zipụ imi maọbụkwazi mmadụ ị na-etinye aka n'ọnya na-ekpuchighị aka ya na-ekwu ihe eji ama mgbe mmadụ butere ya bụ ọrịa mbụ mgbe mmadụ na-enwe ihe mgbu na akpịrị ya, olu mmadụ nakwazi mmadụ inwe ahụ ọkụ na-anaghị akwụsị. Ọ gara n'ihu wee mee ka amata na ndị na-ebutekarị ya bụ ọrịa ọsịsọ ọ bụ ụmụaka ndị dị afọ 5 ma ruo n'afọ 19 ya nakwazi ndị okenye ndị bi n'ebe ọtụtụ ndị mmadụ bi ma bụrụkwazịa nke gburugburu ebe ha bi na-adịghị ọcha. Ọ gwakwazịrị ndị nne na nna ka ha kpọrọ ụmụ ha gaa n'ụlọ ọgwụ nke gọọmenti rụrụ dị na steeti a ma gbaa ha ọgwụ mgbochi ya bụ ọrịa ka ọ ghara ịbata na steeti a. N'Ọka, abụ m Chukwuemeka Modelem.